Good morning, good afternoon, good evening. Onye ma Coach Yazelo. Onye Shezikoba Agu Silas and Mekelegi. Ndị Igwe anọ n'Igbo Eze North and Mekelonu. The digital mayor and Mekelegi. Ndị ha Enugu Ezike jiri biri Igbo Eze North jiri biri and masunu ekele dịrị ha ile ha. Happy Sunday to everybody. Ndị be anyị ihe m ji bịa na taa bụ na asị na ekwu mere ọnụ manụ anụ mere nchi. Mere na-enye ọrụ. Ihe m na-afụta na-ekwukebe okwu gbasara be anyị bụ na dịka ịrụ ọrụ security to the highest level with all the experience na ọ bụ inye n'igwe obodo ya ka n'ihere ebuke gị. O nwere ka m nwere ike onye na-abụghị anyị. Ndị oyibo soro na prevention is better than cure. N'ọkọ mgbochi ọrịa ka ọgwụ a. N'afọ n'ihe anyị si na-afụta ọgbaghara anyị si na-afụta tụrụ anyị nọ na amachi. Ma ya ekpeghị ekpere ma anyị lachime na ọzọ. Ma abịaghị nwaanyị nwe ihe. Neglect. Ndị na-asị na nsogbu adịghị ma n'ọgwụma ka m gwunu. N'afọ ndị fa na-ekpegharị nama ụmụntakịrị chụfuru megbo ka nọ n'afọ anya anyị nọ. Ma onye m na-asị na ụmụntakịrị nọ n'afọ bụ na afọ megbo dara na ha. Ụfọdụ ga-agbakọsọ. Ndị na-enye na-asị na ebe bụ na-abịa na ya dị ekpeli ụmụntakịrị. Gbajere ọnịcha ya nọdụga, gbajere ndị ya nọdụga, on their way emechi arrest. Barrister ugwu anyị senior lawyer onye Enugu Ezike experience ya ọrụmama lawyer for above 30 years and above. Te Barrister Richard Eke ha na-eme ka anyị mata na ụmụntakịrị anyị juru eju n'ime nga. Many of them nọ ndị suru imi gbakọ esoghị imi ma ọ dị doredo n'ime be papa ya na-achọghị ikwu n'ụka esoghị imi ndị okwu esoghị imi ejichiri ya ile ha ahụ asị na ya juru eju n'ime nga. Ma lawyer jere mbọmụ the senior lawyer asị jere mbọmụ ndị DPP the judges the ile ha negotiate n'ụmụntakịrị dị innocent. Many of them are innocent. Many of them are and head and mashi nọ n'ime nga. Ndị taa na ya chịkwa na anyị ndị nama. Ma ndị nama anyị amụ na ha na-ekwu okwu maka ha gbaghere anyị n'ala leg. Nọ anyị mee shambe ile ha. Gbara okirikiri. N'ọbụ na ọma anyị fụta gwa ha hite ya lachime. Ma m ga-eji onye nya asị na ka anyị jekweje mmeri ihe bụ ọdụ ọnụ na. N'ọbụ na ha nya eji ọnwa nya n'Enugu Ezike. A na-awụchigbudo mmadụ. A na-ekewe ineme some villages ejirita meti n'ebe onshi. Ha ndị igwe ụfọdụ na ndị onshi a ga-emekọ nga na aji asị gị na-emena n'ọkakwanye oyi ma anyị dọrọ ọnụ na nta ma ọ na-eniti ka happen anytime. Ma ndị youth nye ha nya ọdụ na asị na ha abịa n'ihe na-ewute dị ha ndị ke ha ụmụna ha chi na bụ n'ime nga ama nwe ihe kwuje gbasara ya maka na awụchigbutu ụfọdụ awụchigbutu nwaanyị ihe na-eme ma na-echine mkpụta ha. So ndị igwe unu nọ wele ndị igwe ndị gọọmenti amakwa nọ n'ọrụ ndị gọọmenti amakwa nọ n'obi chief security officers of the villages. Mma na-eme mgbe mara na-ekere ọrụ eke ọrụ nnubidi igwe na-arụ onekote village n'ọrụ ndị yutu na-arụ odozi obodo n'ọrụ ndị bonshi na-arụ ọrụ dị n'iche n'iche ọha ile ha mara ọrụ ya ọgara meyo neka na-eji moghere nya asị biko ndị igwe unu be m na-arịọ unu ya na-adịji eche unu asị na ebe politicians soro na ha sịgo nna mara ihe dị na politics na-emere biko ana m arịọ ndị igwe ha unu tete n'ụra unu bido ọrụ unu kaka unu ji amara ihe na-eme n'ebe onye isi Ezike ọba
n'ihe anyị na-afụ mgbe m karịrị anyị ma ọgụ ihe anyị na-afụcha mgbe m bụ na from villages more than 10 villages ejeghi meeting n'ebe Onyeisi Ezike Ọba for the first time na anụ ya ma adịghị anyị kwesịghị okewe. Ana m arịọ ndị igwe kaka unu tete n'ụra ụjọ amara ihe na-eme n'ebe Onyeisi Ezike Ọba ndị ji aha na-eji izigbo Onyeisi ọha ekwesịrị oji izigbo Onyeisi mgbe ndị isi m matakwara ihe na mgbe ndị isi na-enwe ya na-akpọ ochere azụ na ochere ifo n'iji onwe ya nọ ha ileghachiri ifu n'ebe Onyeisi ka m na-afụ na vidiyo Onyeisi gbalị okwuru okwukwu okwu shi ga na-afụ na Onyeisi nyere ekwu eziokwu ma agba okwugbo ọfụta anyị fụta ihe a na-eme ga-abụ ihe abịaghị ihe Onyeisi kwuru ba na-eme ka m na-afụcha ka anyị na-afụcha ma ya bụ ihe na-agbanye amịnye ọ na-evute ọgbaghara n'obodo na ọ naghị amaghị na ọ na mmadụ dị ka anyị nya bụ chief security officers magọrọ ihe na-evute ọgbaghara n'obodo ka na-echi n'ukwu agwa unu kunu rụọ ọrụ dị nunu mgbe nyere m ụlọ na-adị m comfortable but home is the best. Biko ana m arịọ ndị igwe ya bụ gọọmenti jizi organize n'usoro village security leaders unu echezọla ọrụ unu ndị igwe unu be m na-echi n'ikpenye unu gbaa ite kunu jekwu ya jumalekese ndị a na-eji iri eji izigbo Onyeisi ọha ekwesịrị oji izigbo Onyeisi ma ọ ndị iwu a na-echi gbechi mgbe ọmụ dedodo omenya o dodo omenya ama echi kpunye maọbụ na ọgbaghara aja mana unu afụgo ọ na ọmaja ba wuchiri enu ọ na ọmaja ba mere ha ọ bụ mgbe isi eme ihe na mgbe ndị isi m katara anya na bifo na awụchikwa enu na na-akpakọrịta ọ na-eteki decision a na-akọzi ọtụtụ ndị igwe te ile ha menwa na nwata tene unubudo igwe ụfọdụ amata na-awụchiri enu ma ọ na-emere onu ma abụju ma ya hesi na ya na ndị igwe nwewe okwu ma afọ ka ndị igwe na-eje mitin na mbọ m gịnị bụ isiokwu o kere anyị kwu na anyị dọgharịrị eji m ohere nyasị ndị igwe kakan unu mara ihe na-eme na ebe Onyeisi Ezike Ọba na anwụ ọganyị na-ekwu eziokwu ma abụ kwuru ekwugbo ọ bụ ihe anyị na-afụ bụ ihe na-eme unu ma nne ọganyị nfa anyị fa anyị na-enye menie ịlọ ma na anwụ ma ọ nọ na-ekwu eziokwu ma abụ ihe okwu ruba na-eme ma nwee ndị eji agwa okwu na-abụghị ihe kwesịrị ome ndị a na-eteki decision bụ ọmụ aga bụ experience head ndị je na monitor he ọgbaghara so be anyị nọ ndị igwe ba na-atụ ụta. Biko na m arịọ chike ndị igwe unu tete n'ụra na ndị youth ma youth mara ọrụ he ma ndị Onyeisi mara ọrụ he ma anyị ezemata ọrụ ndị igwe na-arụ ma garịcha ma local gọọmenti n'eka ma ha ile mara ihe ọ na-eme na-ekere ọrụ eke unu tete n'ụra na-ekwulu ụra unu afụ n'ụrụ na-akwado osiokwu nwa between ndị ụka na ndị obodo very serious one mema afụma ma fa ma ọ bụ nke nwa anyị nwoke bụ Jerome nneta ndị fada edumeri ya bịa ndị fada adụmadụ isi dịrị ya bịa be Onyeisi ma ọ kpọọ Onyeisi ọnụ n'ihe mere na mgbe ọmụ abụ ihe kwesịrị ekwesị ma ọ na-anụ na Onyeisi nabatagbo ohe mana ọjị eji abịa na Onyeisi so ya were ọjị he lagharị ga na-ajụ unu ji amara ihe na-eme mbọ m ma ọ bụ ka anyị na-anụ na-akwado ọwụchie ọ na-akpụtaghị esu mee ndị ụka ndị fada na-eji ọkọwa n'ihe n'ihe ọ megidoro okwe ndị ụka ajụrụ ya adobe ndị ka basị okenye mgbe meghelagharị ebe ọ bụ na anabatara ehe meghelagharị basị ihe e chọrọ omeghe mere na nsogbu adịghị ya bụ na okwu aja mbadanụ ndị ụka n'ime obodo ma anyị na-eche na ọmụ egwuregwu osu ọkụ nwuru. Biko ọ dịghị ka ya na-asị na-ebutere na-enebe onye ime obodo asị aṅara Baịbụl maọbụ na-enebe onye ụka asị aṅara ma kakan ndị igwe unu ji ebe Onyeisi ọba dịle too late kunu mara ihe na-eme ebe ọmụ mgbe mbụ na-enwe ndị a na-akpọ ochere ifu na ochere azụ ma nta ndị ji ebe Onyeisi ihe m na-ekiri na vidiyo tee ile ha pụọ mụọ ọnụ ma ya experience
na fel mo chere ife ochere azụ anụgo datụ gị bụ onye eziokwu irekwure ma ọ n'ikwuchi omenala alevuru gị ma today ihe m na-afụ n'ugbo onye isi na vidiyo m na-afụcha ene na aba m ene na aba ama mbụ ihe anya na-aba na mba ha tụda ha simonu si awụchikwa eje o nwere omchigbo mere mkpu esi sikakasị bla awụchile ene sukpe mehudo anụrechi awụchikwa onye ọmụ okwu ọmụ jere kọt jọji ga nọba ma ba okwu nọ na tebụl ya kpara ya awụchi ene a na-eje na awụ ihe omenechi kakan ma anyị dụrụ ọnụ na ndị bụ isi ezukọba ama m emuru ike ọgwụ nọ na-amasị unu jiri nwayọọ pipe low na alụla echi ekwu okwu nke jiri omenye nọ yifute na ya ọgbaghara n'Enugu Ezike ndị ụka na ndị obodo dịka esiokwu amashi unu gba breki n'ihe mfu na-achụ omunu mmeme na-asụ unu ha anya oro na ome onye ọmụgọlunu ndị ambụla ndị na-asụ unu ji ememe enwe ihe na-emenu ji ka agọlụ n'oge ikpeazụ unu wọcha out ma onye ihe na-ewute anyị ketekete bụ na anyị le ha na-egba anyị fụmara okwu Jerome na ha ile awere ọnụ ebe asị Jerome ya ghachi me n'ụlọ ka ha ji ekwugherie eyi ọ lachigbe m kwugherie eyi kwuote ugboro ole ma ole ma ole da na alụ n'ife ụlọ ka mgbe ile ha arịọma mgba alụ the likes of Igwe Maoma, former chief security officer, former commissioner of police, the likes of Dr. Saleh Adubu, former advisor to the president of President Goodluck Jonathan. All the heavy people not in Enugu Ezike. Never buri nya bas okay. Si ba na. Yo man ba lo. In short, agistara ndị ha arịọ mgbaala si ba na. Unu ma Enugu Ezike nwere mmadụ. Ya bụ nwe megboro nwa agba na akpochizo ọmụ ha. Unu avọ itokwu ọmụ. Mokwu ọmụ gị ka ebute ndị ka na n'ime obodo okwu. Which is ogbu itokome. Ha, ndị igwe ana m asụ unu gbalị ọtọ jee na ajụ mesi ya na-eme na obe isi ezukọba ama echi kpenye ọbadịla too late ma onwe me ha ya chọrọ ome ha meme ka ya chọrọ ome na-esogbu adịghị ihe anyị afụla anyị wuru ndị be anyị onye na-echi mkpenye na-arịọ ha ile ihe nye bụ udo ha wọ na ezukọba onye amị nwe odo ndị be anyị daalụ ala ezukọba dị ka adị igwu n'ọdụ ka akpakpara ise